You are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. The Thanksgiving of Honorable Don Okafor, representing the good people of Aguata Federal Constituency. We are live at St. Patrick Cathedral, Obiuno, Igbo-ukwu, and you are watching live on Planet TV, 30th of July, 2023. His Eminence, the Catholic Bishop of Ekwulobia, Bishop Okpalaeke, is live here. There's Honorable Don Okafor, Knight of St. Mulumba, member representing Aguata Federal Constituency, or the Federal House of Representatives. You are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. Here is the active Aguata local government TC chairman, Dr. Chukwuma is live on this event. His Royal Highness Igwe-in-council, the third of Igbo-ukwu, and the cabinet. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 17 n'oge na-adanyeghị n'oge emume. Anyị gbakwara ebe n'ụwa ịchụ aja n'isi aja asọ ka anyị si achụ ya ụbọchị ụka. Igbo Igbo dịka ọdịiwu n'obodo ọnụwa bụ Naịjirịa. Ka anyị na-ekele Chineke maka obodo anyị. Anyị na-ekpe ekpere n'ahịa Chineke nna Chineke niile ka o nyere ụdị amamihe n'ụwa o nyere Eze Solomon, ka o were nwee ike ịgba ụzọ kachasị mma ọ ga-eji rụọ ọrụ a rụta ya mma mụ na ha ga-erụ ọrụ ọrụ ka ha were oke obi na ịsị ọkọdị mma ndị mmadụ ka ha na-achọta onwe ha were rụọ ya ọrụ. Onye ọbụla n'ime anyị ebe a gwara ịgbakwunye nke ndị ọzọ ịga mba. His Eminence Bishop Cardinal Peter Okpalaeke. Royal
Father of the day, Igwe Alexander, Here is the arrival of the governor of Anambra State, Professor Chukwuma Soludo live at St. Patrick Cathedral, Igbo-ukwu. And you are watching live on Planet TV. GreenPowerPlanet.com is live on this event. Excellency is here live. His Excellency Professor Chukwuma Charles Soludo is live on this event.
nchekwube anyị ewepụghị, o nweghị ihe bara uru, o nweghị ihe dị nsọ. Biko mụba ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwa anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke na-ebighị ebi site na adịma na anyị Jesu Kristi nwa anyị, onye gị na ya dị ndụ na-achị ịkọrọtụ nke mmụọ nsọ, chọọ site n'ụwa tụ ụwa niile. Okafor, Knight of St. Malumba, representing Aguata Federal Constituency. You're watching live from Planet. His Eminence, Bishop Peter Ebere, Okpalaeke, the Bishop of Ekwulobia Diocese, is live on this event.
tie ya ihe o were ọnwụla ree ihe niile o nwere bịa zụrụ ala ubi ahụ. Igwe of Ames is here live too. And the host of others. So the defense of Christy. Happy Sunday. Video contribute given the speech of Obiuno. Only so the Anambra State. Prof. Chukwuma Soludo. Video Okpalaeke, Igwe-in-council, dignitaries, Mandema, no, Anambra State. Mandela Aguata, Manorunga, Igwe-in, the Knights of the Church and the ladies, the youth, no worker, and do their own. Papa Oka Kiri is back. No, get out of the road, and we try to have a fire. No, so for each or to put it nice, they don't need to or the guys are St. Patrick's Parish, Google, or Oka and Cathedral. Nagare koka noa no koni lai mangai kote onyai pa keka chiado koka kita esikulo honorable Itelo the National Society of Engineers Knights of Soludo kachide kete owe epote iwe obodo sopolise n'etiti ndebe anyị Kachileke nyere isi ekpọrọ n'elu ọrụ na nnukwu alụ n'etiti ndebe anyị n'etiti ndị ụka na n'obodo na n'Igbo-ukwu. O wee kpọọ anyị oku tata nke mbụ ka anyị soro ekele Chukwu maka this privilege to serve. So Engineer Don, anyị soro ekele Chukwu maka o nyere gị ohere ịbụ odibo ọnụwa. Maka ọtụtụ ka ọ hụrụ agụụ inwe ụdị ohere a Chineke sị ụfọdụ n'oge nke ha ezubere nwee ndị ọzọ sị mba hụ na aka ha agwọ mkpa ọhụrụ ugbu a mana ebe ọ sọ ya nyere ohere ugbu a anyị soro ekele Chukwu. N'akụkụ nke ịbụa ka anyị kelechara Chukwu na o nyere gị ohere a anyị soro kwuo na-ayị ayịyọ n'isi gị enwere m aṅụrị n'ụzọ pụrụ iche mgbe ị bịara ịkụ ihe ọgụgụ eji m n'aka na echegharịrị uche na ya severally. Bless yourself in the place of Solomon. Enye yo very good. Solomon le choro mo anya. O ma he go ya kwate. O je choro we ni hu ke Chineke. Na ihe Solomon kwuru. Nji na ndị na-ebuta. Dị ka Chineke. Ime na ka nọchi anya nna m dịka eze Chineke. Ime na mụ na Okafor. Ka nọchi anya onye na-anọchibu anya ndị Aguata Federal House. Federal Constituency. Kanọchi anya ndị Aguata Federal House Constituency na Abuja. Maka na aka mbụ nwatakịrị agbaghị nke esi eme nke a. Njem National Assembly, Pamba, and the afọ ya kara impact. And ewere m agụrụ egwu emechara na ụlọ retreat na Abuja ji a na-akụziri ụlọ ka esi eme iwu. Ya bụ na ịka nwatakịrị n'ọnọdụ ụwa a, iwe nọsị agwa Chineke lee nwa odibo gị nọ n'etiti ndị a ịhụ ọrụ ka ha bụrụ ndị nke gị ndị nke apụghị ịkụba ọrụ. From among us, God has chosen you ka ị gbaa odibo n'etiti anyị bụ ndị nke Chineke. Nọọsụ na children of God Chineke kere anyị abụrụ ndị Aguata, abụrụ ndị Naijiria, abụrụ ndị Anambra, abụrụ ndị Igbo. Cheta anyị wee nyere ohere. Solomon wee rịọ gị bụ Dọkịta Okafor na-arịọ biko nye m amamihe zuru oke nke m ga-eji mee ihe kwụ ọtọ. Nye m amamihe zuru oke. N'olu oyibo ọ sị give your servants a heart to understand how to discern between good and evil. Anyị ụmụnne gị ndị Aguata ndị na-aga saịdị a na ya mara gị before ị banye into partisan politics, before you say election, before you win the election,
Holy Family there, and some other places. So we can count on Soludo double Okafor, representing the good people of Aguata Federal Constituency. Now you are not one. Now you can say to Ebere, they will do the people fight. The Chaya, they say there, I'm going to take it for us. You also proud of President of Igwe-in-council, Anambra Central. I'm a knight of the Catholic Church. My National Assembly, now you will have one. Lawmakers, now you guys say, now you have to have one. So I said, and I'm president, I didn't put it in our ruling party, my neighbor, the party in Nigeria, representing people of Aguata, and the name is open at all. Who don't have Gamino at all. It would be that we can't by everyone. Legal, Kaitwal, Ebere, one APC, we had one. Support lawyer. We want to support a more level support. We had a just the National Assembly. And you tell the head man, I was also in another something more than that. There was a lawmaker in Nigeria, the National Assembly. There was some time, in the report was Soludo. And all the father, you know what I am. None from Christmas, Nandeba is Lagos. Now, not ever, and the police said this stop for Hanosa. Near Germany, I job police. Where work with the police rules on the bar and not Christmas. I just said to one Lagos. I don't find out the day I had a day no matter the argument in the bar, what you do, what's the idea about? No matter how you explain it, I have to have a personal assembly. And I'm to tell that the evidence for the event for the videos. We have to try to learn more about our own Honorable Okpalaeke, representing Aguata 1 constituency, is live here. The Senator. There must be separation on the last day. At the end, the count and the separation, Matthew chapter 13 from verse 47 to 50. In the nature of the dragnet, I have something that was all the days. As one party with the bite of those on the fisherman will sit down, cover daughter, now to put daughter. It is in the nature of the dragnet to catch everything. Just like the church, it is in the nature of the church to be open to manage from Maria Papa. It's like a little local. Night and then, what? Up can I check it?
the church and the darkness allows all of us to come in, allows all of us to come into the net. Can you understand? One of the words was, as guy use the opportunities nowadays. Anambra State. The governor of Anambra State is from this constituency. This constituency opportunity when man can come over. The parent you know, a state of house of assembly, but in France, whether I need to get a new book, which I get from London, this is the way this time to improve the life of our people by the service we render. By the service we render. All when I even on a local level, we have a only house of assembly, Royal Highness Igwe-Alexander Ezike Idu the third of Igbo-ukwu is live. Honorable TC Chairman of Aguata local government, Dr. Chukwuma of Obike. Somebody will remind you, His Excellency, the Executive Governor of Anambra State, Professor Chukwuma Johnson. Honorable Dom Okafor, representing Aguata Federal Constituency. Suggesting Okpalaeke is live here. Member, Anambra State House of Assembly, Aguata Constituency, representing the good people of Aguata Constituency, is a native of Achino in Aguata local government area of Anambra State. At different levels, international assembly. Governor Apple for the state, calculate and elected. Now, you are elected to matter. On a pass, or passing all over the state. Then go to one of the Soludo. I get better. God, I'm not going to do the Bible. Nah,